enwere ihe nchọrọ igwe onye ọbụla nọ na Anambra steeti and onye ọbụla nwetara information a make sure na ọ tụsara ozi a ka ama ma ọ ga-erute our governor Charles Soludo solution aka maka na ihe na-eme na Anambra steeti a anyị ndị Igbo nwaadị unu ekene unu biko ọkwa nwaanyị amara ebe a dị oke mkpa, ọ dị nnukwute mkpa maka ndị be anyị si mpaghara ụwa niile anata Anambra steeti. Mgbe ị natara Anambra wee ruo n'ọpa Iweka, biko onye ọbụla kwụsịrị n'ọpa Iweka ịkwụsịkwana, ịkwụsịgodo akwụsị ịgba ya ajụjụ ọnụ ịkwesịrị ịgba ya ka ị wee mara ma ha bụkwa ndị uwe ojii eziokwu na o nwekwa ndị uwe ojii sef na-ezu ohi, mana gbaa ha ajụjụ ọnụ ọ karịa ịkpọkọ ndị mmadụ n'ebe a ka ndị mmadụ gbatanyere ha aka maka na ihe na-emezi n'obodo a, ihe na-emezi na Anambra n'ọpa Iweka ọ dị egwu. Ngwa gee na ihe nwaanyị a kwuru, ana m abịa. Alụ a na-eme ị na-asị kedu nọ ndị nwa na-akpọ ndị nwa afọ, mana ihe na-eme anyị bụ na be anyị ka ọ dị. Kedu ihe na-akọrọ unu na enwere ihe mere nwanne ụnyaa di m jere Obianọ wee bute malt n'ọpa Iweka ebe a nwakwa relief market nke onye ọbụla ma wee napụta n'okpuru flyover. Ndị polisi wee kwụsị my husband wee sị ya kedu akwụkwọ moto a na-agwa gị ha bọs na-acha white anyago moto a for 20 years. Si ya kedu akwụkwọ moto, di m nwere akwụkwọ moto chi ha na-echa akwụkwọ moto zuru ezu. Ha si di m na-ede custom color na moto a kwesịrị ịbụ color not white, and beside mmanya ọ bụ na moto ebe ka o si bute ekwu aka ha si di m ya jee ka ọ fụọ ọga na moto. Di m abazie moto nwa ka ọ fụọ ọga, onye nke anọchie ya ebe onye nke anọchie ya ebe a. The next day na-efu ha buru di m muvuo were handcuff wefee ya aka azụ tinye handcuff n'aka na abụ si ya na ọ bụ onye ori wee buru di m wee na-akpagharị. My husband wee sị ka ejibe station kedu ihe bụ na ya bụ onye ori. Ha wee sị ya ekwukwa na anything na ọmara ndị ha bụ, in fact na ọ ga-enye ha 500,000 ego. Gịnịzi ndị a bidokwa tọchọwa my husband o polisi before ị mara ihe na-emenụ ma handcuff ha tụfere ya aka azụ wee tụ ya. Nwoke mmadụ wee mere ha transfer 200,000 naira because ọ sị na ya maazị ya chemọ ndị kidnapper na ya amaghọ nọ polisi maka na ụdị okwu ha na-agwụ ya ma ihe niile ha na-echezi ya nwa na-echezi na ọ nwere ike ọ bụrụ ndị kidnapper wee sị ka ya save godu life ya. Ha wee buru eto POS si ya nara ATM card ya si ya mere ha transfer 200,000 naira maka na ọ ga-egote ọkụ ọtụ ole ọkụ Iweka na nwoke mmadụ wee na-akpọzi m na anụlọzi m onye ha narị ya fonu no contact. Mgbe ha ji wee bugharịcha wee drop the man wee narị ya 200,000 di m nata na-asị ya kedu ihe ọzọ kwa ọpa Iweka ebe a ka ijere ibute malt. Ọ sị m nne na ndị polisi kidnapụrụ ya. Isi kedu ebe na ndị polisi kidnapụrụ gị. Ọ sị m na ihe afụrụ tata na ya afụbere sinsi nne jiri mụ ya na ya makwu na polisi na-ekidnapụ mmadụ. Ha agbagbuo ya na ha bie na-akpagharị na-asị ọnọma mmedị money ọnọma mmedị money. Ihe nke a wee wute m eweru yesterday bụ 13th wee binite ụdọra wee sị mba wee sị dị m na anyị na m ga-afụ isi this matter wee kpọba ndị mmadụ wee jeka ndị na-anọ n'okpuru flyover ọpa Iweka asị na ndị Okpoko junction ndị Okpoko division. Mụ na di m wee move mkpọ my sister na Abuja bụ CSO si anekwa ihe na-eme na ọ sị ma ejebe Okpoko junction. Anyị erute Okpoko si na nchọrọ ifu DPO abata. Thank God for some ka na-arụ ezigbo ọrụ because na nke onye mere sị ka ọrịa aka. This DPO bụ Austin Okafọ nọ n'Okpoko. That man bụ sọ mmadụ a very young guy. Mgbe bata wee sị ya nekwa ihe anyị bịara nekwa ihe mere ụnụ. This man wee tie beatie his chest sị m na ọ bụrụ ndị division ya na ya ma training ya nyere ndị division ya na ha nwere ike ime ụdị ha. Wee sị m na nsogbu adịrọ na ya ga-afụ the root of this matter ma ndị division ya ma na ọ bụrụ ndị division ya na ya ga-enwetarịrị ndị mere ha. O wee sị 2 men ha je yipụ uniform before they say for one day niile pugoro ọrụ say that everybody should report to station ka ama ma di ma ga identify ndị be ha nwa even the moto ha niile nata ọ bụ na nwere onye n'ime ha
bụ onye mere ihe a. O wee sị ngwa, you people can go to your duty post. Nne o wee kpọnye anyị 2 men wee sị je yiri mufti. Ha kpagharịa chọba ndị a ka emekeshọn enwetara ndị a. Luckily for us, behold, anyị napụtakwa n'okpuru flyover anwa nekwa ka ha paakị kwa moto nọrọ ebe a wee na-arụ ọbụkwa ndị mmadụ ma ndị ha ticha n'azụ moto. Ndị m wee sị ya na moto ha na ndị ha ọbụrụ ndị Awụsa nakwa ndị Igbo anyị wee sị ahụ na ma onye gị ha na-ekwe nwekwa meaning because na this thing will go higher to the top or you people will surrender now. Ha wee say no ha nwa na ha dị ready to pay back the 200,000. Anyị nọkwa ebe anwa ndị abakwa na moto nke ha zutego n'ụtụtụ anwa wee werekwada 200,000 na wee nyechi ya dị back. Ka unu wee fụkwa ihe na-eme na Anambra steeti. Anyị wee werekwa the 200,000 wee gawakwa back to DPO Okpoko Junction, the Austin Okafọ. Wee na-asị ya na ha nyekwara ọ sị na ọ bụla ya sisi pụta ha ya sị na ya chọrọ ịfụ ndị mere ihe a maka na ndị a bụ ihe na-bring bad names to Nigerian police force. Ndị a nọ n'okpuru bridge na-ezu ori ihe na-ebe anwa bụ 4 set of police ma ndị nke nwa ma ndị nke nwa wee bụ na onwelo na ebe ahụ ịpụta paakị ya moto zuo ogo oli sashia dị mụ nakọrọ ego niile dị na-akpị ya o mekwa na transfer 200,000. Wee sị na ihe a na mma ekwuye na net ka onye ọbụla tụsa ozi a mmadụ ihe na-eme n'okpuru flyover ọpa iweka and irute ebe ahụ asị gị ba moto abakwa na moto ha ya egbu ga-egbu na ndị whatever ọbụla mere ebe anwa go and report to station. Ndị DPO amakwa ihe ndị a na-arụ ebe anwa o nwekwa onye sendịrị ha o maka enwere ike ị na-asị polisi ọ bụrụkwa ha ncha maka na DPO amarọ na ndị abụọ ori ka ha na-ezusi n'okpuru flyover. N'onye ka nsịkwa ka ngwa ụnụ ụmụnne m onye ọbụla nụrụ ozi a tụsaba ozi a ka o ruo gọvanọ soro udo ntị ruo ndị dị nchaji ntị ka a mara ihe na-eme n'obe anyị na ndị be anyị na-emesa intimidate too much. Thank you. Ka ọ dịkwanụ. Anyị anụgonu ka o si wee mee. Anyị na-ekenekwa DPO bụkwa Austin Okafọ nke nọ n'Okpoko Division Police Station. Anyị na-ekene gị ka isi wee gbaa mbọ wee fụ na ejidere ndị akparụ mkpamkpa mana ihe m aghọtazi ebe a bụ na ndị akparụ mkpamkpa ọ ndị uwe ojii ka ha bụ ka ọ bụ ndị a Soludo wegasịrị n'ọrụ nchekwa obodo sokwa na-akpa mkpamkpa maka anụrụ m na ego a na-akwụ ha epeka maka yazi ha na-emezi mpụ niile dị iche iche na-anagasị ndị mmadụ ego. Anyị amazi ma ndị uwe ojii ka ọ bụ ndị Soludo nyegasịrị ọrụ nchekwa obodo maka na ada anyị nwaanyị akọwazịazịrị anyị ọfụma mgbe DPO jideziri ndị otu ejideziri ndị kparụ mkpamkpa. Ada anyị nwaanyị emezi ka anyị marụ ma ezigbo ndị uwe ojii ka ọ bụ na ha abụghọ ezigbo ndị uwe ojii ka anyị wee manụ nụ nke anyị na-aya ndị be anyị. Biko nụ ka ọ hakwanụ m etu a n'ọnụ deru m ebumnobi gị n'ihe a na-eme n'ọpa Iweka Ọnịcha. Ndewo na ụmụnne m, biko deru m ebumnobi gị n'efere mba ụwa tụsakwanụ na ihe onyonyo a ka ndị ọzọ wee si n'ihe mere onye ọzọ wee mụrụ akọ. Biko kwanụ subscribe ọnụ to channel ma. Ndewo na ụmụnne m, ngwa ka ọ dị.